ilu abuchi okoma ibale ara nwanne ihe ka nwanne akolam amushile nwanna Gibra atụchasịara nnọọ nke gị. Me mana. Oh. Kemgbe otu ọnwa Igbo m sị m aga na yo ma ka owelezi ọwụna rọkọ ọwụna mmadụ. Ma je lu mu tekere mu YouTube. Ọkala yo. Ekwukwala ihe gị. Chideke kwule ha. So ihe bịa bọchacha ihe nwanne anyị nwoke ofurefu so yọm na. Iyala. Nwanne gị efu ha efugharị. Oh ihe gọọmenti ugbo emege. Nwuneke m. Asa lama. No. Onye asị ala nga ya onwe ebe ọ gasị gị mara na onwe ebe o nwere ụdị eji hụ m na ahụkwara m ahụ ma hụrụ onye dị gị ilu abụchi ụmụ m lekwe ụlọ nna ọnụ onye alụla onye asị lawa nga ya ụjọ na-atụ ya onwe ebe osi lee ihe nna unu demere lee na ilu abụchi oke enyi m nụnụ ilu abụchi mụ ahụ ndị gị ndị na ntakịrị ahụ mgbe ha lụrụ mgbe ahụ nọ Chineke kwule ya mgbe ahụ ọnụ ndị ugwu ama ma mmasị ebe chi wechiri ihe ema ha nne nna adaki ya dịrị gị mma anwụchiri hụkwala gwa ihe kekwe afọma ịhụna n'ilu abụchi ọ ya zachachiri ihe niile ịhụ Chineke gọzie gị na-akọrọ gị si ihe dị ka ilu abụchi akọla m eziokwu Nneọma ị nọkwa na Christian Mother ebe anụmanụ ya gaziere gị nụna ụmụ gị amachala mma lekwe ga na ọ dị ihe ugwu anyị rigere obi kwere nwa ilu abụchi ihe dị ka ga-akọla m udo dịrị gị akwanya ha kwuru n'ọnụ ya lefu anya Papa, wannan masara ne koko sorry ihe ọwa ọka ka ọwụ mbụbọ ọkọrọ ma enwere ka ahịhịa ahụ dị n'anya ilu abụchi lady hunter ọnkụ ọ bụrụ ihe m kwụsịkwala gị unu n'ụhụ ji anya unu na-ahụ ihe ọka nọ nga ma ọkwụ ma ji ma pọpọ ọnkụlụ gị kụrụ nwunye nta papa ga m kụrụ na-echekwa n'unu so n'ụyọ mezi unu obere oge anyị bidozie tawa m ọ dị mma nwanne m nwoke ọ dị mma ahụrụ m nwanne gị nwoke bụ Pikwelu ahụrụ m ya ahụrụ m ya bụ Pikwelu nwanne gị nwoke ọ dị mma afụrụ m Obi Ikwelu nwanne gị na ivu hapa na-ayọ otu m siri hụ ha ọ dị ka ayọla hụ ihe ọcha chelu Ibu Obi Ikwelu na ndị bịa wabụ ibu wee nata isi na ka isi wee bụba na ebe a natego ka ba nọdụzi ebe ama anachi ya azụ ya na Ibu Obi Ikwelu nọ ọgwụ arọ n'ugwu Hausa na ọ natago ọ dị mma ya ma eje ugbu a enwere m ike nọdụ ala ọbịa abụ m nkịta ọ natago ga-abụ m aga m akwụkwọ Emode ọ dịkwa mma nwere ibe menụ ma onye nọgoro ọgwụ arụ n'ugwu Hausa wee nata enwere n'ibe ga-edu ya anya enwere na ọ ga-alụ aka si na nke ọma amazi oke anya kwere ka ibe ọ bụ n'anya gị nsogbu ị na-alụ ụlọ ije ezu ike mụ na Obi Ikwelu ga-abụ ibe ọ bụla anyị kpata m na-eme ka ị mara mana ọ nwere ibe ga-enye gị nsogbu rapụ ya nwanne m ka ọ bụ ama m ibe m ga-eme o mebela eshi ọwụla
egbara m okwu na aga m ekwere ihe kpara ịghọtago ihe mere na anụgo m ihe kwuru aga m abịala ọ bụrụ taa ka mụ na anyị maara mmasị ga-asị na enyere nsogbu o nwere na ji ezu ike ọ bụ na inwe mmanya n'ụlọ mmanya ọcha nke ezigbo ṅụọ anya ọ bụ na inwe anụ nchi dị na ngịga taa anya nwere ịma onye dị ebe a onye ji ego na-anọ ọdụ na-abịa mba ka o ji ekwe ji ọnụ Igbo na-atụ abụ oburu ụzọ na-aja ezu ike eme ọdị odogwu akata aka jam dị ezu ike ọ dị mma oke ka m lawa ọ dị mma anyị ga-ahụ mbọchị ọzọ enwe jọkere udele na njọ ị na-ekwu nnọọsị unu ha arụ ọrụ enyi unu akwụkwọ si n'ụlọ ụlọ arụkwa echeghị ma na-enye unu ego ọrụ n'ụlọ arụ mgbawo chụbụrụ ahịa a na-emere unu eke gbagwojukwuru anya kemgbe n'ụlọ ga nga ahụ arụ dụọ ngụ n'ụlọ ugbo ilu abụchi ihe ahụ ikpo oke nọ n'ala Naịjirịa ihe ahụ ikpo oke mana anyị nọkwa na-alụkwa ọgụ kemgbe alụ ọgụ amụrụta anyị ga-esi mee tupu ọchịchị ka ugbo abịa nwanne mgbe anyị na-emepere ọnụ e were akwụkwọ China ka saịla ụta ka anyị si laa n'ọrụ pee na afọ nwe ka anyị hụrụ ugbugwa eme unu si anyị wotu Naịjirịa mma wotu ọ nwere aka anyị ji awotu mana ilu abụchi ke ha awụ ihe ekwuge na anyị agaala n'ụlọ ikpe nọ oge na-adịghị anya ụlọ ikpe ga-eme ihe ha kpete anyị merie ha akwụmana anyị ihe yi na-eso nyemena anyị gratuiti ọhịa na-akpọ na nyekwana anyị ka ịhụ penshọn mgbe ihe ga-adị mma nwanne m ihe mkpere ekpere o otu eji asụgwaga ihe asụgwaga ya fụtakwa ka ọma ịhụ na ebe akpọ ha Nigeria ka akpọ ha nene ahụ na were m dị na mma anya ma ihe ka dịrị mkpawo ebe unu yọbara n'udo ọ dị nsogbu dị enye kelele Chineke aka kacha dị mkpa nna m mana ihe si m agwaghị bụ asa ọkwanụ nchịsị achụsiri unu ị gara ajọ debe ilu abụchi echiga m ọchị ka ọ gịnị ọ dị nwunye nna ịsa ọmakala ha atụ ewe ụmụnna dị agala mata dị n'ebe gị ewe ụmụnna dị atụghị m ụlọ ụjọ afọ ọma mụ na ahụnanụ n'anya alụtara onye na-enweghị mgbe oshi onye aghasị ala ụjọ atụwa ya unu ahụna na anyị esi n'ugwu lọta o doro ewu na ọkụkọ anya ihe mere anyị alụkwala n'ụlọ anyị ga-ebido ndụ ọhụrụ tifee ihe mere n'azụ chai nna anyị ị hụrụ ndị ugwu afọ ajọgbuola m njọ kemgbe m fụkwara ụwa ha ehụkwa m ịhụ nga ndị mmadụ gbara njọ lee ndị eji ekpela Chineke na ndị Igbo mee eme na-eme chụrụ nwụ chụfuo ọwụkwanụ si emecha ihe niile akụnụba niile ndị ahụ ịkpara ala ugwu ebe ahụ emerekpa ga-eji gọọmenti ewerekpa ha ahụ furu efu nyeshihu nwe a ga-enye nwe ya nwa gbara aka mbụ onye ọbụla ọsọ hụ amụlaji hai ị hụrụ ndị ugwu afọ ajọọla m njọ agba mmara eme mma ara ehume mma
Hey, Afọma, anyị ga-achịfe ihe ka ihe n'azụ ka ihe tara n'abalị wụrụ anwụnta. Otu anyị lọrụrụ ugbu a, anyị ga-ebido haziwe onwe anyị daga ruo mgbe ụlọ ikpe ga-enye anyị mmeri anyị riwekwe ka anyị si erige. Papa, o nweburu ihe ise ga-agwa anyị na o nwere ịrụ ọma ịtụrụ n'isi anyị. Nnabe si ya nwere akọ n'uche, nna ọnụ nwere akọ n'uche. Otu ịwa gọọmenti na-agbagitu ihe a mkpebi tụkwere tụfọtụkwere ego kịrịkịrị a na-eji ike ekwu ya akụkọ onwe ihe m dobere ihe m dobere a na-ewere enye n'ọnụ etijighị aka na ka o nwere bido enwe ihe ntakịrị ala anyị gwanulekwa ala obi ebido ala obi lee n'ụmụ o nwere ihe m ga-akụkọtaba nye gị ihe gị were bido ihe ahụ ị mụrụ n'ugwu. So papa, ị na-achọ ikwu gba ụzọ aka zama ma egwuo na darisi ga-ebido na-akọzi ọrụ ugbo. Kai, papa m mezuchi ya renka ya dede. Chai, papa, atụmatụ nke a nnọọ dachi. Hey, ka Chukwu obiọma akpagbuole m. Ebe ọ bụ na ihe gbasatara mahadum ma ịga mahadum a akagbuolie. Ana m asị na m soro mma m na-aga na shop ya na-enyerekwana ya aka. Onye ma ihe chi ga-awụ. Afọma Keno. akwa ịhụnanne. Ịhụnanne. A ga-adịrị gị mma. Hai. Nne. Ewu. Ụka ka ikwuru anwa m ikwujiri ekwuji nụna. Ebumnuche gị ọ magbụla onwe. Ịnụna. Nsogbu anọ. Chineke aghaghị inye n'anya aka na onye n'anya. N'ihi na Chineke jila agharịpụla ụmụ ya. Chineke agharịpụ anyị, ọ ga-anọnye n'anyị. Chineke mekwala anyị ebere. Ihe nriju afọ awụrụkwa ka anyị. Nna anyị. Ọ ya ga-eji nwayọ. Nsogbu anọ. Papa anyị nụchara ihe niile i kwuru. O nwere gị na-agwa anyị okwu ga-esi na ọ bụrụ na ngwere gbawa ọsọ ghara osisi aka akpara ya. Ihe ọbụla mmadụ na-eme n'ụwa hapụ Chineke mara na ụwa onye ahụ akpọọla anwụ. Ya bụ anyị ga-ejidesi Chineke ike ya wụ ihe mbụ ụzọ anyị ga-amata n'obodo anyị batara na ọsọ Chineke ka anyị ji aga, ma ha kwụrụ ụgwọ ma ha akwụghị ụgwọ anyị nwe ha na Chineke anyị ga na-eriju afọ. Mụ na onwe m kwere tupu dịka anyị na-eche mgbe ego ga-eji gbagote m ga-bido ahịa m mụrụ n'ugwu Awụsa, aga m achọkwa ịchọ 1 or 2 place ka m fix nye onwe m, tinye onwe m n'ebe dị aṅaa ka m na-achọkwa ebe m ga-esi na-enweta ụmụ kirikiri ego jikwa na-akwado ezinụlọ. Ijide gị weta njide m weta mma jide ya weta. Adanne ka nọbe n'okpuru ụwa anyị nwaso ka ibu aghara ibu ibu otu onye ịkọsị anyị ọnụ taa. Chineke ga-emere anyị amara, ama m na o teka aka ọ dị njọ. Papa m Oyiri nne ọ ga-adịrị gị mma na Eke, dịrị gị n'Orie, dịrị gị n'Afọ, dịrị gị na Nkwọ. Nagode baba, nagode. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel.
Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. He be